kaç yapıldı belki? 12 yapıldı.
found in joy. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụka na-eme nnukwu mmemme eji echeta ndị eze ịtọ jere zute dị nwe anyị Jesu Kristi a na-akpọ Epifani. Anyị na-ekene Chineke maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka odudu nke odula anyị n'izuụka gara aga na nke odula anyị n'abalị niile wee dubata anyị n'izuụka ọfụ na n'ụbọchị ọfụ na n'afọ ọfụ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ayụ ya n'ụzọ pụrụ iche, ka ife nke ya bụ Chineke nke dakwasara anyị niile site na ọmụmụ nke dị nwe anyị Jesu Kristi wetala anyị ọtụtụ ngọzi n'afọ 2024. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị nata n'isi ana rụnyere Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
nsọ na ebube Chukwu nna. Amen, amen, amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke nna ji ike niile, n'ụbọchị taa ka i jiri kpakpando duru ndị mba ọzọ bịa gosi ha so otu nwa gị bụ Jesu Kristi. Anyị na-arịọ ka i site n'obiọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ga-eduru duba n'otito nke eluigwe, ebe anyị ga-ahụ gị dị ka i siri dị n'onwe gị. Anyị yọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulite, chawapụta, maka na ihe gị abịala. Ebube nke Onyenwe anyị na-awalitere gị. Ọ bụ ezie itere gbachiri ụwa niile, ọchịchịrị ka kpuchikwara ndị mmadụ, ma ebube nke Onyenwe anyị na-awalitere gị. Ugbu a Onyenwe anyị awalitela n'elu gị, ebube ya pụtala ìhè n'elu gị. Legharịa n'ebe niile, mmadụ dum na-ezukọta na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si n'ebe dị anya abịa, ejikwa nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ obi gị ga-ejupụta n'aṅụrị, na-awụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụ na ụba gị ga-esi n'osimiri na-emubatara gị ka mmiri. Akụ na ụba nke ndị mba ọzọ ga na-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ga na-enubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị Midia na Ifa ga-agba gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo na mgbaisi ọma, kwee ukwe otito nke Onyenwe anyị na-abụ. Okwu nkwusabụwa. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Biko Chineke, were ikpo nkwụmọtọ gị nye eze, nyekwuo nwa eze ezi omume gị. Ọ ga-eji ikpe nkwụmọtọ chekwaba ndị nke gị,
bịakwa kpeziere ndị a na-emegbu emegbu ikpe. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, ngwọrọ gị kpere ala. N'oge ya, ezi omume ga-enupụta dịka ahịhịa dị ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oké osimiri chụruo ọchịchị n'oké osimiri ọzọ, bịakwa site n'oké osimiri chịruo ọchịchị n'ebe ụwa kwụsịrị. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, ngwọrọ gị kpere ala. Ndị eze si Tahisha n'ofe osimiri ga-abịa tọrọ ya mmamma. Eze ndị Shiba na Seba ga-ebutere ya onyinye. Eze niile dị n'ụwa ga-egbu ikpere ala n'ihu ya. Mba dum ga-agbara ya odibo. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, ngwọrọ gị kpere ala. Ọ ga-agbapụta nwa ogbenye ahụ na-etiku ya. Ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ na mkpa na ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụta ndụ ụmụ ogbenye. Onye nwe anyị, mba dum ga-ada n'ihu gị, ngwọrọ gị kpere ala. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ ozi nke Pọl dị nsọ degara ndị Efesọs. O were m anya na unu anụla na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya, unu anụkwara na Chineke kpughere m ihe omimi n'izu nzuzo ya, mee ka m mata ha dịka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe mmụọ nsọ Chineke kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site n'ikwusa ozi ọma. Okwu nkwusa bụwa. Anyị hụrụ kpakpando ya mgbe ọ walitere, anyị wee bịa isekpuru onye nwe anyị. Hallelujah.
onye nwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Matiu dere. Mgbe a mụrụ Jesu na Betlehem nke Judia, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ bụ nwa ahụ a mụrụ ọhụrụ ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịkpọrọ ya isi ala. Mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee kpọkọta ndị isi nchụaja na ndị nkụzi iwu Mosis niile, wee jụwa ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Betlehem nke Judia, n'ihi na otu a ka onye amụma siri dee ya. Gị bụ Betlehem dị n'ala nke Juda, ị bụghị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke mbụ Izrel dị ka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkasịmara ahụ na nzuzo wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara ihe. O wee ziga ha Betlehem, gwakwa ha sị, jeenụ chọpụtanụ ya, ziterenụ m ozi ka m bịakwue sekpuoro ya. Mgbe ha ṅụrịsịrị ihe eze kwuru, ha bilie gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo oge ọ bịara kwụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ. Ha wee banye n'ime ụlọ, hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala gbuoro ya isi ala n'ikpere ala. Ha meghere akpa ha, nye ya onyinye nke ọlaedo na mgba oke isi ọma a na-akpọ frankincense na ude nnukwu isi ọma a na-akpọ mee. Ha mesịa si n'ụzọ ọzọ laa n'ala ha, n'ihi na ozi ha natara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Oziọma nke ose bụ ụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ya alụ, nwanne ya nyere ya aka. Abụ m onye ka mbụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ị bụkwa onye ka ị bụ n'ụwa, ị bụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Anyị bụ onye ka ị bụ n'ụwa, anyị bụ onye Chineke na-echere anyị echiche ọma. Onye ka mbụ
abụ m onye ka m bụ n'ụwa, abụ m onye Chineke na-echere m echiche ọma. Onye ka m bụ, abụ m onye Chineke na-echere anyị echiche ọma. Amen. Amen. Ana m ekwu ha every day. Mgbe ọbụla anyị tetala ụla ka anyị kenenu Chineke. Mgbe ọbụla ijesili nata kene Chineke, maka na enwere onye na-eme ihe ndị ahụ niile. Enwere onye na-echekwaba anyị. I just got a very bad news yesterday of one of us. So many of you may know him. Although I'm not the very prominent n'ihe ndị Igbo that goes to church, na St. Clement Pope. On about Nigeria 2 weeks ago. Ka o je gbaa Christmas. Drop osi anwụ na school. Ka ọ na-achịata. Moto fell break. Bịa n'iru nke ya. Mwalie ya. Na ọ nọ na mortuary as of yesterday. Na-ekwu okwu a. And that's the end of the story. Onye na-alụ ụlọ, anya na ndị mmadụ kwuru, even na enwe ndị bi na America ọ na-eji meet ka ha je cheke maka anyị ha gola as a group. So drop si anwụ ya na school na Nigeria ka ha jezie ebe ya na ibi ekwu. Ebe aka nke ha bi. Ma anyị a na-ekwu, ma ndị ejele isute, ma ihe niile going gone. Etu a ka ụwa dị. And so now, mgbe ụfọdụ a na-ekwugasị ụmụ ihe a, ọ batakata ya n'uche, ọnụ katakwa ofepụ. And that's why eji ekwu okwu ekpere. And that's why a na-achọ ịna unu a akpọpụta m onye ọbụla ebe a, anyị ekpebie. Because enwere ike anyị take it for granted. But as far as I'm concerned, I'm not taking nothing for granted. I am not. Maka na enwere onye ma ihe ga-azụ ya. Enwere onye ma ihe ga-azụ ya. Akọwara m n'ebe a one day. Because amaghị m ụfọdụ mgbasara morning mass. One of the prayers in the Bible St. Michael the Archangel. Every morning. Defend us in the battle. Be our protection against the wickedness and snares of the devil. It's a huge prayer because you don't even know. And that was one of the prayers in Bessie. Wept on a belt pack over in Cologne. Accident to Moto 7, so some came survivor. How? I don't know. But the more for the anyada ma ụmụ kirikiri he chukwu na-emela anyị na chukwu si echekwaba anyị. And thank God we are just stepping into a new year. Onye tụkwala anyị aka n'ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị tata, because tata ka ụka na-eme epiphany. Ngosipụta egosipụtala ife nke ndụ anyị. Jesus is the light of the world. And onye mere anyị ji agbaba n'ime at every point. It doesn't even take your piety, because he's not looking for a cent. He's just looking for you. The most important thing is you. Because now your total submission ahụ what shows him you are my son. He's not looking for your piety. After all, not the name for your piety. Onye njọ nọ n'aka ekpe ya si ya nna cheta m na eze gị, ọ ga-agbaghara ya. So he's not looking for a perfect human. He's only looking for you as a human. That's what God is looking for. That's all God is looking for. And so tata, ka anyị na-eme nnukwu mmemme epiphany, light, ife Chineke. And also, when you talk about light, the opposite of light is what? Darkness, ọchịchị. Ọchịchị. And so wherever there is light, the darkness is also there, struggling. Maka na icheta mgbe Chineke kere ụwa, kedu ebe o si kepụta ife? N'ọchịchị, there was darkness that covered the whole place. And God saw that darkness was not good, and he created light out of darkness so that his people will walk in the light. Ka ndị nke na-aga n'ife, ka ndị nke rapụ stumble.
Darkness can never be good. In our life, every now and then, if we ekwensu ọchịchị ahụ na struggle around us to make sure that this light of God never shines. Imechi anya gị che mma how bad darkness could ever be. Imechi anya gị for 5 minutes. If you don't see nothing for 5 minutes, you hate life. Man, imepe anya gị for the beauty of life, the light of God. There is joy. There is happiness. Light brings happiness. Light brings joy. There was a time na my church, around 11 o'clock or so, one of the nights. So, it's so dark. I'm going to darkness, real darkness. Ma gị ma etu anyị nọ n'Amerịka, ịmụ ọkụ na-adị mgbe niile, so anyị na-achọpụtazi ọchịchị. Akọ mụ na akọ one of the nights na village mgbe m kapela ezigbo mpe. Amazi m eje na nke my grandmother wee nọgide chijie rinne, chijie ọchịchị everywhere na village. So I was going home. Coincidentally, through the path of her house, enwere onye enilide ịma mgbe ahụ ịfụra grave. So I saw a grave. So I guess to free. You are free to go and you are free to come back. So after I'm grave, I will be in a mesham. Say hi. More that in Woodham. So now so I'm gassy the grave. Ọ na-eso gị mana enwere ihe na-eso. So agbakata nọkatazie mgbapụ ọsọ gbagide na-agba ọsọ ahụ na-afụ something nọ m n'azụ ọ dịka ọ na-abịa na-increase speed m amarọ m na shadow m na-achụ m, but I was increasing the speed because na echego m na ihe anọ na grave emego gịnị, but ihe a ga-egosi gị dị how dangerous and how fearful darkness could ever be. Ọ bụ na ife dị gịnị na-achụ m, I won't be running. More or less with the darkness. So I went into this church. Na church eba. But in the BTV. And so okay, go there banyoko. Let me just feel what it looks like to be in darkness. Then they to about the bright. If I go to church, I saw you won't feel anything. Highest, if you're not touching a key, in fact, not Ketaka Chineke neba, Ketagana Chineke, Kuku Sosoge. Mane Batana darkness, Mabe Chineke, Uja Biage. You won't even remember not Chineke Wuna because it's dark. Oh, Bata cross Batanime church. Then when water fountain that drops, I was hearing the sound of the water dropping. And then they knock at Uche, make kikireke. Maybe weather chokuchaloche, look at home watch, make look at it. No, so I wanted to see, like I go more Kenya, the Samagum, but again, even those little sounds will tell you that this is not a place you can be. And it became a place I can be as soon as I'm Banyoloko. Abonyeramoko ifede. And I became very comfortable. Nobody could ever be comfortable in darkness. Anonya ka Chineke gosi na akwụkwọ nke Isaiah. Ọ sị ha na ife nya bụ Chineke emego gịnị abatago na ndụ ha. The splendor of the light of God has come to stay with you, and not the splendor of darkness. Why? Because they were in darkness. Ha nọ na slavery. Chineke wee si n'ọrụ wee kpọpụta ha wee mee ha ụmụ nke in a special way. Ọ sị ha na because the light of God is upon you, na ndị mba ọzọ ga-abịazi mee gịnị fee unu ofufe. People from other countries, media, they will come with their caravans, their worship only because the light of God is upon you. When you have the light of God, people in darkness will find you. Because your light, it be fair. It be fair. It be fair. That's why when Chineke na-achị liberate ụmụ Israel, the first no me bụ na gịnị ọ kalụ ha akala. If I see the blood, I will pass over. He brought his light into their lives. Spirit of death, bia ofura ha megene gafe.
I need the light of God. So many people have walked in darkness in their lives, but it never saved them, because the devil is a liar. The devil is a liar. Inene n'oziọma gụrụ anyị tata egosi anyị the fight between light and darkness. Ọgụ ọchịchịrị na ife na-anọ mgbe niile around us. Ndị ọkachamalụ, they were called the Magi's, 3 kings, astronomers. Ha follow star. It was not a normal star. There were stars in the skies, but they saw one that is so exceptional. And because they have deep knowledge of the stars, however, say, can you go to every star and can see? It's a special star, the star of Christ. Special. However, so be. Hey, so good ifa, so good ifa, so good ifa. It will look at a point. Ifa who megene poa. Kedifi ifa who do poa. Ifa who polo. Because as soon as the light of Christ came to a dark point, the light of Christ can never mix up with darkness. It doesn't work. Ozumos be ifa who ne lute ne bo chichiri bi. Kede bo chichiri habi. Na be Herod. Herod is darkness. Herod is evil. Herod has a lot of blood in his hands. As soon as the light of Christ is looted at that darkness, and they started stumbling. When the light of Christ departs from you, you start stumbling. Imam Azebi Neje. And what did they do? Because they are kings. However, Tanabe Herod. Kahajue zibe ha juju maka na eze megene mwibie. Ha bata na be Herod wesia na anyị fụlụ nnukwu ife. Mana ife edugide anyị lute na be gị megene ife ahụ pụa. Anyị wesi ka anyị bịa jụọ gị ajụjụ na ife ahụ gwara anyị na enwere eze amụrụ a na-akpọ eze ndị Juu. Ozugbo kwulie ụjọ bịa Herod. Kedu ihe ụjọ ji bịa Herod? Ihe ụjọ ji bịa Herod bụ na ịbịa na oche ebe Herod na-ana. Herod del n'oche ahụ, Herod, the king of the Jews. Herod, the king of the Jews. Ozugbo ọ na-afụ ife ahụ, asị ndị ahụ webatasịa na enwere eze amụrụ a na-akpọ eze ndị Juu. Na n'ezie eze na-abụ nke a ọchịchị nke a ife. Ụjọ bịa Herod. Herod wee sị mba, I will not let it be. Mana ịma na ekwensu dị alụlụ ana. Kedu ihe Herod mee? O jeburu ụzọ jụọ ndị ọkachamalụ ka ha malụ na ife ahụ ekwuru ọ na Bethlehem ezo. Ha sị yes, na onye amụma bulie, Aịzaya bulie n'amụma, Jeremaya bulie n'amụma, Amos bulie n'amụma na a ga-amụ ya bụ nwatakịrị na Bethlehem. Because the devil lies. Ekwensu na-asị asịrị nne. Kedu Herod mee? Ọ sị ha, ngwa jenu, unu fụ nwatakịrị ahụ, bịanụ ka unu gwa m. Na unu gwa m na aga m eje megene je fee ya ofufe. Ọ bụ eziokwu ka o kwuru? Ọ bụrụ eziokwu, because the devil lies. I remember ije n'akwụkwọ nsọ, ị ga-afụ mgbe Jesu bata na synagogue. The first person discovered Jesu bụ onye? Ekwensu. A man possessed by the Spirit. Osi Jesu, what have you come to do with us, Jesus of Nazareth? Kedu ihe bịara ebe ime? The son of David. Ama m onye bụ. Gịnị ka Jesu mee? Jesu si ekwensu si n'ime megene pụa. Why? Because Christ didn't want darkness to testify him. He wanted to stop the darkness. He wanted to stop the devil immediately. Because then when he came to Okulie, ndị mmadụ say, wow, oh makwa, ndị mmadụ eje embrace ye, o jikwa Chineke haif, o Chineke reveal ụlịa ya, o wee fu ife, wee ma na Jesu, etu aka ọ dị mgbe ụfọdụ imago ekwensu na-ebukwa amụma ọkwụnụma. Ekwensu na-ebukwa amụma rinne. Ihe na-ebu amụma, all the greeters are not what? Are not gold. Ekwensu na-ebu amụma akwụkwọ buo ya nke dị egwu. Ọkwa ekwensu nọ n'ụlọ ụka. Ndị niile nọ n'ụlọ ụka na sinagogu nwere onye ma Jesu sọsịa.
O testify ya. O testify ya because now Christ knew that it was the devil speaking in him. Jesus kicked out the devil. The devil lies and cannot speak for us. I could go more of when we were growing up, of a man who said to himself, Nyayo Chineke ego, Chineke enyere, yayo ekwensu ego, ekwensu nye. Abata nego no oneku, raw filling station, Besoy filling station oneku, go tie no na strategic place oneku, Besoy. How many years can Besoy no? 5 years. Mwa mwegi ni na ho. Wow. Besoy ni man. The gift of the evil one can never be sustainable, although possible. Makane ekwensu nyele. And that's why Hajigwa Herod, or Herod Jogwaha, unu je fu watakila ho, biano kono gwam. They left. Jebe. And hawangole chene ezigbo okwu ka okwuru. Mana akwụkwọ nsọ sị na ozugbo ha na-apụ from Herod's house, what happened? The light reappeared. They left the darkness and the light reappeared. Ife ahụ duru ha wee jebe ha fụ nwatakịrị ahụ wee fee ya ofufe. Na ha efesịa ya ofufe ahụ, gịnị ka ha mee? Mmụọ ozi Chineke bịakwute ha sị ya, don't go back to the devil. Head straight to your home. Pụọla ekwensu na ekwensu abụrụ ya. Ha jebe ha naba. Kedu Herod mee? Herod echezie ha ọfụrụ ha. Che ha ọfụrụ ha. Uche bụrụ ha ndị akpa m. Ka ngwazi avive nje bụrụ nwoke. Ọ tụkwasa ụmụaka niile amụrụ from 2 years down. Ọ crush ha niile. Ụmụaka niile amụrụ 2 years down. Ogbu onye ọbụla. Mana the darkness can never find the light. Ka ọ na-egbu ndị ahụ niile, mmụọ ozi Chineke bịakwute Joseph sị ya, kpọrọ Maria nwunye gị megene gbabanụ. Because the devil is after this child. Run! And you see that there is no way darkness can stay with the light. That's why the darkness, when darkness was after the light did what? Got out of the darkness. Pụọlia whole and entirely. Etu akọdụ na ndụ anyị all the time. Mgbe ụfọdụ ekwensu na-ebute nnukwu ọnwụnwa, ọya, ọgbaghara, ịchọgide ọrụ ime nweta, ịgba ụdị mbọ dị iche iche. Sometimes your aspirations are crushed because the devil wants to crush your life. And kedu ihe o ji eme? Ihe o ji eme bụ ka i wee fee ya ofufe. Mana ebe ka anyị ga-anọ? We have the light of Christ. And not bụ this 2024. This 2024, anyị ga-focus on the light that comes from Christ. And anyị ga-agba ọsọ from every plans of the evil one. Every plans of the devil. Ihe ọbụla ga-eme ka okwukwe anyị daa mba can never be part of us. We have to stand in the light of Christ. No matter the manipulations of the devil, the light will continue to shine. Ka afọ 2024 n'ụwa wetala anyị nnukwu ife na ndụ anyị niile, wetala anyị agamniru na ezinụlọ anyị niile site na Kristi Onyenwe anyị. Ekwem n'otu Chineke mere n'igwe na ala, n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya n'otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ eme ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị
si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ. Chineke nna dị ebere dị ịfụnanya, ụmụ gị agbakọtago ọnụ iji wee bịa zute ife nke ọ bụ naanị gị bụ Chineke ga-enye, ife nke gị bụ Chineke bụ na ndụ anyị. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ ayọ niile nke anyị ga-egosipụta gị n'ụbọchị tata. Chukwu nke igwe zanụmọ, onye nwe nwere ọsọ zamọ, na-enye ndụ ụwa na mmiri ewuo. Nke igwe zanụmọ, onye nwe nwere ọsọ zamọ, na-enye ndụ ụwa na mmiri eriemọ. Chukwu nke igwe zanụmọ, Chimo, onye nwe nwere ọsọ zamọ,
meriemos. Ka runatazie isi a nara onye Chineke ebumnobi ndị ọzọ. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewulugo ebumnobi anyị niile, ọnọdụ anyị niile gosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị abanyego n'afọ 2024. Anyị na-ayọ ka ife nke gị bụ Chineke chakwasị anyị niile, ka anyị na-azọnye ụkwụ n'ife nke gị, ka every spirit of darkness and every spirit that will torment our lives, that will push away the light of Christ in us, may these spirits be terminated. Ka anyị nwee ike chawapụta n'ụzọ pụrụ iche, bụrụ ife nyelu ezinụlọ anyị, bụrụ ife nyelu ndị agbata obi anyị, bụrụ ife n'ebe anyị na-alụ ọrụ, ka ebumnobi anyị niile nke 2024 n'ụwa nke anyị zọbatara bịa na mmezu site na Kristi onye nwe anyị. anyị na-erunye masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka udo nke ụwa niile, maka mgbaghara nke njọ na nchegharị ndị njọ, na-erunyekwazị maka ime okeke, maka ezinụlọ Chibụzọ Nweke, ka Chineke chekwaba ha na njem ha, na-erunyekwazị maka ududu Chineke n'ebe Holy Father Pope Francis nọ, ndị charismatic na Yonka. Dọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ.
dị nwenụ, anyị na-arịọ biko were obiọma gị lekwasị anya n'onyinye nke ụka gị na-ebutere gị, ọ bụghịkwa ọlaedo, mgba oke isiọma na ude nnukwu isiọma ka anyị na-ebunye gị, kama ọ bụ Jesu Kristi, onye ihe ndị a nọchiri anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta na-ehunyere gị, na-erikwa onye dị ndụ na-achị ebe ebe. Onye nwe anyị na onye lụdọ wenite n'obi enu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jikere na onye dị ụwa taa ụwa, n'ihi na mgbe so otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị nke anyị nwere ike ịnwụ anwụ, o jiri ihe ọhụrụ nke anwụ nke ya wee kpọghachi anyị n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị:
naranụ nke a rienụ ya ụnụ niile. Nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile. Nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị nọ wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anyị, anyị na-arịọ gị osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọrọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
and all thanksgiving, be every moment there. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving. Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ, nna nwere obiọma anyị na-arịọ, were ihe nke eluigwe gị n'ezi anyị ụzọ oge niile na ebe niile. Biko mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke a ọ sọrọ gị ikenye anyị oke n'ime ya. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Dr. Jesu. Second collection. Ka anyị gaa n'onye ya ekene, onye mere ka anyị dị ndụ n'ụwa mma mma o. Onye mere ka anyị dị ndụ n'ụwa. Ka anyị gaa n'onye ya ekene, Chineke na mere ka anyị dị ndụ n'ụwa mma mma. Onye mere ka anyị dị ndụ n'ụwa, ime na ka anyị ga-anụcha ya mma. Chineke na mere ka anyị dị ndụ n'ụwa, ime na anyị ga n'obulie ya elu, Alfa na Omega mere ka anyị dị ndụ n'afọ a mma mma. Obi n'igwe mere ka anyị dị ndụ n'ụwa, imela. Dr. Jesu. Okwashi Parish. We have exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. So come, let us adore him. So the parish needs volunteers to participate and to lead prayers in English. We have been made aware of some scammers who are texting parishioners under the name of Father Jose. So please do not respond to these messages. Spread the word so that no one falls into this scam. We invite you to participate in the Triduum in honor of Our Lady of Altagracia, Friday 19th, with a rosary at 6:30 p.m., followed by a Mass at 7:30 p.m. Saturday the 20th, rosary at 4:30 p.m., followed by Mass at 5:30 p.m. Sunday the 21st, rosary at 10:15 a.m., followed by 10:45 a.m. Mass. After Mass, we will have a celebration in the church basement. So you may also offer Mass intentions during the Triduum. And the Mass stipend would be $5. Everyone is welcome, and the parish counts on you for your support. We have noted that some children have been pulling at the metal cross decor on our front doors and playing with the outside elevator doors. So we just recently had the elevator doors fixed and it is functioning. So it is very important for our handicapped parishioners. Parents, please be mindful of this to ensure safety and the integrity of the parish. Let us take care of our church and community. Thank you. Dr. Jesu.
Tau, first Sunday of the month of the year of 2024. Then, Father goes you know. Why? Ndemo igemere bukane, ndemo nne mama nne jonjo na bụkwa nne m igemere. Nne mama nne jonjo na bụkwa nne m igemere. Nne m nne nne m nne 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 mama nne jonjo abụkwa nne m. Nne m nne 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 rụọ ya aka rụọ ya na abụkwa nne m mere. Nne m ga-emere m ka nne aka rụọ ya isi rụọ ya na abụkwa nne m. Anya kpọọ ya isi rụọ ya na abụkwa nne m nne. Ajaba aṅụrị ebu nne o. Enyemaka dị n'afọ dị nwenụ. Oseburu ụwa n'ụlọ anyị anyị. Chineke nna dị ebere dị ịfụnanya. Anyị na-ekene gị n'isi ndị mama n'ụwa. Chineke ha alụgo ọrụ niile nke izubelu ha n'afọ 2023. Ha abanyego n'afọ ọfụ, afọ 2024. Ha bụgogbo nke ezinụlọ gị dị iche iche n'ụwa n'ụwa. Ha na-echekwaba ụmụntakịrị niile nke gị bụ Chineke kewapụta n'ụwa. Chineke, anyị na-ewelu ha n'afọ 2024 n'ụwa na-etinye gị n'aka. We na-ayọ ka ị nọnyelụ ha, ka ị na-edu ha, ka ị na-agbazi ha. Ka afọ n'ụwa maalụ ha mma, nye ha ihe akụ akụ, nye ha ihe enwe nke ha ga-eji wezu ụmụntakịrị niile inyere ha. Nyekwazi ha nghọta miri emi nke ha ga-eji wee kụzie gbazie. Ndị n'ime ha nọkwa nna ya nye ha ọgwụgwọ nsọ. Ndị na-achọ ọlụ nye ha ọlụ. Ndị na-achọ ngọzi dị iche iche n'ezinụlọ ha, mee ka aka gị chawapụta na ndụ ha, ka aṅụrị gị balụ ha ụba. Ndị ha na di ha nọ n'okwu, weta mmụọ nke udo. Ndị nọ n'echiche, bịa kasie ha obi. Ndị ụmụ ha na-enupụkwa n'isi, bịa mee ka ụmụntakịrị ndị ahụ niile ghọta na ọ bụ nnukwu nkụzi na nzube ka nne na nna ha na-ezubere ha. Eze nke ebube, anyị na-ekwe gị nkwa na mgbe ọbụla ị na-alụ ọrụ n'ụwa, ọkacha nnukwu ọrụ niile nke ga-alụ ha n'afọ 2024 n'ụwa, na anyị ga-ekwupụta n'iru ndị mmadụ gwa ha n'ezie na ọ bụ gị Chineke na-eme ihe ndị a niile na ndụ ha. Ewe na-asị ka ị bịa n'ụlọ otito, ka ị bịa gozie ha niile n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọbara ụba n'ebe anyị nọ, amara Chukwu bara ụba n'ebe anyị nọ. Amara Chukwu bara ụba n'ebe anyị nọ. Amara ọbara ụba n'ebe anyị nọ. Ọbara ụba n'ebe anyị nọ. Ngọzi Chukwu bara ụba n'ebe anyị nọ. Ebere Chukwu bara ụba n'ebe anyị nọ. Today, Jesus, when the birthday celebrants, they're celebrating their birthday this week. Any anniversaries? Anybody worshiping with us for the first time? Today, Jesus, because chetakwana, onye chefukwala. Maka ndị ụmụnne anyị ha na ụmụnne anyị lara ụlọ.
Ka anyị na-etinye ha n'ekpere like we do. We should intensify our prayers now that it's getting close to some of them coming back. Ka Chineke nna duo ha n'udo ka ha yọghachie n'aha Jizọs Kraịst onye nwe anyị.